ekenekwa mụ na ekene m Igbo kene ife na-emelu Igbo ife asịma ya dịrị nwoke mma n'ụbọchị nke taata biko na o nwere vidiyo ahụ anyị posturu mgbe gara aga ka ọwakwa aka nwanne anyị nwoke si wee jechaa mba ofesi wee nata wee nye ndị befe ego ha wee were nya bụ ego lie na-asịkwa na nwere ife ọ ya eme alụchaa ụlọ ya bụ ụlọ wee na-esezi okwu uncompleted building kịta na o nwere ozi ọma pụtara na wee na-akọwa na ndị obodo apụtago na wee kwe ya n'azụ wee soli ya wee jeje fụlụ ebe nya bụ ụlọ dị ha fụchakwa na wee si oke na ha fụchagodi ụlọ na ha afụgo ebe alụ dị wee fụ ihe niile alụ na dị ụlọ mgbe ha fụchazi ya wee si oke they will attend the matter genuinely ka ede emegbu na nwa mmadụ ka nwa mmadụ ghara imegbu na nwa mmụọ bikonu achọrọ m ka unu were ozi ọma anụ nwabata anụ wee nene ya wee na-afụkwasị na mkpu ọbụla a na-eti na Igbo ọbụgonu ọnọ n'ube nwanne agbakwa n'ọsọ bikonu solonu m nenekene vidiyo ya bụ young man na mụnwakwu dị very happy na finally ndị obodo anụgo okpu nkwụ ya maka okwu na-ekwu maka na ọ sị na mgbe gara aga na ndị obodo ekwero egi ya ntị mana kịta anya bụ okwu abatago n'efere mba ụwa onye ọbụla wee mee ya lebazi ya arụ biko soro na nene nwanne ya nwoke ebe uru ndị obodo wee jee na the house nwanne ya nwoke na-alụsi izi the money lie ego ndị olili eli hapụ the house na abandon way unu aghọtago nwezikwa onye ọzọ chọrọ egwu ya maka the house unu ekwe bikos ana m afụ kọmentị unu banyere data okwu ahụ mgbe ekwubeli ya wee na-asị biko unu na-enekene na vidiyo nke unu solo anyị nyene ife na-emekwa ọzọ pertaining that issue. My brother, Mr. Samuel Amsike, please, can we see the building that your brothers denied you of? Oh, it's this building. This particular building? Yes. Okay, this is the money that you sent 6 million. Yes. For them to fix for you, and the guy beat it to an extent and to a taste, and denied you of the access to the building, right? This is 5,000 blocks. Okay, this is the borehole. Mr. Samuel Ashike, please come. Okay, this is the borehole, right? Borehole, yes. Okay, and this is the. How many rooms is it downstairs? It's six rooms. 6 rooms down. 6 rooms, 1, 2, 3, 4. Okay, 5 rooms. 5 rooms. Okay, this is the staircase. Yes. This is the half plot that you bought for how much? I bought it 400,000. 400,000. See the road. Okay, this is the access road out. See the road. Okay. Okay. This is the building that you bought for 400,000. The land. I spent 400,000. Please, for at the port of attorney, which name is in the port of attorney for this They land? haven't given me any Document documents. for the land. Dragging the land. The house. It's No all right. document. For the house. Yes. It's all right. The youth of the community and the head of Umerim and the world in at large will definitely look into this issue. Thank you very much, Mr. Samuel Anosike. Thank you for your correspondence, and we'll get back to you. Thank you. As soon as possible. Thank you. Yeah. Samuel, we heard that the Obilobi of the community was fought in this building after you put Omo, which is a symbol for peace and justice in the community. We learned that they were fought. Yes. The day you want to put the Omo, my brother and his members, Masop members, they fought against us. They beat us mercilessly, then we run away. Since then, our case is on the police. Okay. Then police haven't said anything concerning this house for now. Then I want you people to help me to make sure that we get the root of this matter. Okay, it's all right. Thank you very much for your for being available for us. Thank you. We'll get to the root of the matter. Amen. Thank you.
ekenekwa m unu azụ nnakwu na necha vidio biko na onwe ihe ọzọ nchọrọ ikwu maka mmanwa na obe na ụdị nke m mmasị ya the condition ụlọ ahụ dị na ụlọ ahụ ya eli ezigbote ego na ife agala n'ọnụ kịta ọbụla m nlee nyabụ ụlọ lee nyaba ana ebe ahụ ụlọ ahụ dị lee ya were ego chie akụkụ ebe ọzọ nwetara onwe m ezigbote ife ya adịla mụ na ezinụlọ m mma instead of ịlụbụ ụlọ enu ahụ hapụ ya na maka na ụlọ afọ ya eli ego iji degoro 10 million ụlọ ahụ ka ya elikpọ 10 million biko nụ onwe ka uyi esi lee ụlọ ahụ onye ọbụla ya erichi nwe kwe onwe ka uyi esi lee ụlọ ahụ uche nke mụ ole ya o je chọọ ebe ọzọ lụrụ onwe ya ụlọ ana ọ bụrụgodo 3 bedroom flat ka o biligodo ebe ahụ ọ ya akarịa mmụọ Chukwunna gosigozi ya chọzikwa ụlọ enu ọ lụzi ya ezigbote ụlọ enu with standard plan ka nya bụ ife wee go ọfọ maka na ụlọ mmiri ama ya nke ukwuu anwụ acha ya nke ukwuu asị ka alụgharị ya alụgharị bịa nya bụ ife eli ya ezigbote ego karịrị akarị Igbo ndị ọma njem ọnụ ka anyị nwee nụ mgbe ọzọ.